Igbo ndị ọma, ekele m unu. Aha m bụ Okenwa. Ee, dịka esi hụ, ihe gbasara Igbo, ihe gbasara ịkwalite asụsụ Igbo, ihe gbasara ịkwalite omenala Igbo na-adị m mma nke ukwuu. A ga na-asụ Igbo, na-asụ Bekee. Igbo English code mixing. Ya mere, ihe mere ịkụziri ugbu a, how to properly translate Igbo grammar, Igbo statements, Igbo sentences to English sentences. Nwa Okenwa o wepụta oge eri arọ 3 gara aga wee debe akwụkwọ desịsị ihe niile ụmụaka na-asụ na Bekee a na-akụziri ha na university, secondary, primary, deelu ya n'Igbo, sikwa n'Igbo a tụgharịkwa ya na Bekee. Ka m mara gị atụ. Mgbe ị na-asị ee, Hey, nna ya, ịmakwana Okenwa hụrụ m taa kụja. I'm a man. Am I not? Mba. M ga-abịa with my car. Ihe a bad English. I called you but they didn't pick. No, I called you but they didn't pick up. Correct. In English, some verbs demand their object. Phone ya amadị switch off, switch off. Phone ya ga-adị switch to off. Ọkwa m na-ekwu dị ihe. Tinye ose ahụ na mpempe akwụkwọ ebelebe. Gịnị bụ nna anyị na Bekee? Ee, ị chere ịma ihe karịa m? Ịma ihe amamihe, ịma ihe subject, amamihe subject. Ana m ajụ ngị na-elele m ugbu a, ele ihe a na-akpọ ịgbacha ọnụ. Atagara gị ofe n'aka. Efe nke atọ. Most Igbo people think that not my cup of tea means na gbasara. Ah, Gịnị bụ emekwa na Bekee? I want to cut my head. Ị chọrọ iburu isi gị bepụ ya ka ọ dapụ n'ala. Bekee asụ na main market. Ka onye a gburu fọ Ghana na-egbu. Oke nwa sụ ezigbo Bekee ya jụ. Now, are you understanding it? No. Do you understand it? Correct. Mana ka m na-asụ Igbo ahụ nke ọnya. Onye Bekee. Iti Igbo ya maka chaka. Mpa Ị na-anụ ihe karịa m? Can you hear more than me? Mba. Just like ikwu ofu okwu chekọọ ihe niile, my condolence. M ga-abịa with my car. Ihe a bad English. How do you shouted? How do go to the market? How do go shouting? Now what shouted? How do shouted? Initialism or alphabetic abbreviation. That's it. So I've done all these things for you to help you spell well, use words well, pronounce words well. I've also done stress patterns of English, words of 2 syllables, 3 syllables, 4 syllables, 5 syllables, 6 syllables, as a matter of fact. So, there'll be more detail to that. Okenwa, Akachukwu, yeah, one minute. Ha, Okenwa, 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 ha, Dike, ha, Igbo kwenu, Dike, ha, kwenu, kwezuonu, iyo, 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 iyo.